Ekumeku mmanwụ na-agụ alọ ọmụmụ akwa bịara ajụ na onye na-ekwu were ọnụ m mara m abịa m ka anyị ji eme mmọnwụ ajụ na onye na-ekwu na ọmụmụ na-ekwu onye ọbara tụrụ na-ebu ọbara ọla bụ ọgwụ nwata dibịa Igbo niile amalị na mụ na-agwọ ọgwụ ọ na-atọ m ụtọ maka na ebe ị na-alụ mee ka ọlụ obodo malị gbaa mbọ wuo wute ibe ahụ eji marị gị ọ bụ na itosi okolobịa mana iwu ụlọ o nwere ọgwụ ibe eji wee cheta ịnọkọta iwu ọ bụrụgodo mmụntụ iwu ka ọlụ obodo marị gị mụ na-ekwu ịmara m kwuru sị na mụ chọrọ inye ụmụnne anyị n'obodo oyibo ego mana since afọ eve adịlọ maka na enwegasị m activities wute ife valentine na-aga ife wee karịa amụrụ nna họteelụ mgbe ife na-ekulu dan eme maka na ọ bụ na ekulu dan mmụ alọ lee 1 vasị ọ bụ na mmụ alọ lee 10 vasị na wee lee 2 nya ka anyị ji wee do business since mana kịta ahụ na ebe adịgo ego nna enyewa abụrụkwa ka i wee like ya amakwụ m onye bụ ego nna enyewa akwụkwọ ka i wee follow be m maọbụ ka i wee hype ba m ife nji enyere gị ego bụ na alọ bụ na agụ na-ebute ego avụ si m na ife m eji ego ahụ ọ na-ebute wee mee ibe ya bụ nnọkọta ego m moto binye ebe ndị mmadụ maọbụ ebutere m moto ebi ibe m ndị mmadụ maọbụ akpụta evi akpa ebe m ndị mmadụ alọ bụ na agụ na-asị m mee ya mere nji eme adameme ka ị like am ndị like m bụ aja adameme ka iwe follow m adameme na mụ na-achọ followers na m enwego followers rinne and obere oge mma apụ online mma apụ Facebook maka na ya ewugori nne na mmụọ ada agba n'ọgbọ steady mgbe mmụọ ada agba n'ọgbọ steady mmụọ gbọ n'ọgbọ steady ọ bụrụ mmụọ ụmụazị onwekwa onye anyị na-agbala ọsọ n'ọka ya ike ulugodo dan ka ndị ọzọ wuhie na ya ewugori nne na ị na-anya efu na ekwuru na anya ukwu akarịa na net social media time ihe eji aja achụ ego i were ya na-akọ mmadụ ibe ọnụ so onwego list of people nji onwego list of people mbịa jide mmadụ 5 mana asị m na-ekesi oke ahụ maka na ndị mba ụzọ fụọ akaụntụ ya ọ ndị a bụ ndị nwere lọk mana asị m na nkebe oke ahụ na m etile onye ọba dịka o nwere na mụ ya eti ofu nwanne m onye ọba ka m bụrụ ụzọ mere nwanne m bụ onye ọba nwanne m ọ bụrụ na efu ya mee ka anyị marị ebe ọ bụla anyị medebekwa taa emebekwa echi onwerekwa onye nji ụgbọ nọ na ife mmụọ m gwara m ka m mee ka m na-eme mmụọ m si m mere mmadụ 1 million ndị anọrọ obodo a ụfọdụ si nwaanyị na m emere ọrịa ndị n'obodo a ndị n'obodo erikọtago ego m ikegwu ndị niile na-ebi moto ọ ndị obodo oyibo and by the way ọ bụrụ ife mmadụ gwara m ka m na-eme ọ bụkwuru ife like ka m na-eme nọọ ife mmụọ gwara m ka m na-eme maka na alọbụnago ezumezu nwaọcha bụ mmụọ ka ba bụ so nọọ ife ba kwuru ka m chọọ ka m mee ihe ahụ ọ bụrụ na emere ọrụ iwe we na ahụ nọọ ife nna akọwarị gị na-abụ ikolobịa ya ọtọ iwe mere ya ọtọ onye ajụ n'ihe a na-eme n'ọka ọ dị mma ka ị na-eme igwe mmadụ atụrụ shipu maka akwa na-eti Tiwara-Aki netwọk
achọrọ m ịma na ebu followers ma achọrọ m ịma na ọ na-ebụrụ followers m ụbọchị m abịa maka followers na-abịa n'ihe mmụọ m gwara m ka m na-eme for now na mmụọ si m nye mmadụ na-ese 1 million ada m enyekwa aka like ama like for na m agwa bụkwa onye ọgwụ Igbo niile gbara ọgwụ ọsọ ka ọ bụrụ sọsọ m na-agwọ ọgwụ ibe mma like ya ọgwụ warị ma ọgịrịga so o nwere ka nnọkọta anamaghị ada ọjị na na-agwọ ọgwụ ịma minọf ọgwụ bụ ka ihe na-eme na-aga aga ka alụ adịla ọgwụ ka alụ dị gị nya bụ ọgwụ mana igwe mmadụ amara ihe ọ bụ onye pụtara na-ekwu kachi afọ nwa ma ibe m na-ekwu ma ndị nọ na Naịjirịa sendịkwa akaụntụ ha asịrọ m onye nọ na Naịjirịa asị m onye ọbụla na-outside country mana o nwere ka ụbọchị si wee dị na o nwere ebe ị na-aghọta na alọbụna agụ m ose m meelu ụnụ give away mana ndị anwa n'obodo oyibo na-atakwa ụfọdụ ụkwụ izi no brother in jungle dị a onye ị na-ekpesalụ mkpa ọ chọkwu ka o rie ga-erie onye abịa na-achọ ka onye ri gị aka na-achọ ibe na-akpa gị na-aghọta na-agụ abụ aga ọgụ ahụ ijebe na be ụnụ ọ bụrụ na nne adịrọ bụ ụnụ ijebe ebe nwanne gị nwoke je rie nri mana ndị enwe fụrụ ebe ba ya eri ibe so o nwere iru onye ji wee bịa gosi na nlọ si m mụ nyere mmadụ na-ese aka so nya bụ ibe ka anyị chọrọ ime na-abụ mana amakwọ nka netwọk si wee bụrụ ụbọchị uche ebe a mana emegbegodo nke ọbụla ga-anụ anyị abụ ya bụ na ọ gara ana-ama ezumike ụbọchị netwọk pụtakwara emebekwa Hello, have nwa. You're not alive. Huh? You're not on Facebook. Send the Roma account number account number. I'll make a transfer my local account. Aboni akpa na ọ kpọrọ nya n'ọnụ. Ngwa mee ozugbo. Mee kịta. Efu yi de na efu gị post ọrụ nya na net. Okay, sure. Ma iso. Sure. Dubai. Nwanne m anọgodu na Dubai. Owite wuwa ya ntị. Anyị asị afọ nwanne m. Nigeria bụ sọ ọnụ ka a na-akọ n'obodo a. Ọya kwụrụ ọtọ ebutuo ya. Obodo ayari. Ụfọdụ na-ewelu picha onye ọcha tisie ebe ahụ ka esu emalụ n'Igbo onye Igbo metili ọrụ ndị ahụ ego iwelu picha onye ọcha tisie ebe ahụ anya ma ọ na ị nọ Naịjirịa ka ị n'obodo oyibo nwa n'eziokwu ndị agha etile ego bụ ndị picha ọfa gosi na fa n'obodo oyibo na-aghọta like something like evidence
igosi nne n'obodo oyibo ndị mmadụ iwe m kwuru bụ mmadụ na-ese n'obodo oyibo na mụ chọrọ itiriva 1 million. Ibe nje etiri unu ego afụ bụ na mụ na vasa alụ ọrụ si mụ mee give away mụ merie ndị n'obodo oyibo 5 million enwere ife ọ bụ egogo moto 8 million 10 million dachia mmadụ. So ndị n'obodo afụnụ ndị n'obodo anyị bụ Naijiria ketaghị ibe n'aka m bụ millions. Almost last year more than ego nji mụọ ọgọ rucha 1 billion naira. So ka emekwelu ndị n'obodo oyibo afọ nwa drọpụ alụ m ife newa ebe a ka itigị online itigị na WhatsApp ka mmegodolu nke u maka na amụọ m ife netwọk na-eme ebe a. Okay. Zenith Bank. Afọ nge bibe netwọk na-eme eri mgbe ahụ. Afọ nwe efuru ego nke wa agago ogerekwa. Afọ nwe etigolu ngo 1 million naira. Afọ nwa cheki a na-efugo ya etiri ngo 1 million naira. Zenith Bank. Afọ nwa efuru ya. Afọ nwere tigolu nga ego inezi anya evu ya dị ya. So ka etikwala onye ọzọ.
ndị be anyị bụ fabia fe were pichọ ndị ọcha kpọkọ isi ebe niile nwere ibe nna aghọta ebe a bitisie pichọ na pichọ ọ bụrụgodo ọlụ ka ị na-atụ imepe Facebook ihe eji atụ ọrụ iche achọ ime ụdị ibe a igosi ya omem pichọ igosi ya omem Facebook anyị abaa ya ime ghọta na ife ị na-ekwu na ị na-ekwu eziokwu na n'obodo oyibo n'onyere eji eme ibe abụ cheka ya gbaba afa wee marụ ndị n'obodo oyibo na ndị anọrọ simple instruction ndị be anya na-aghọtara ndị ala amụbịa Chibuike onye ebe ka ị bụ ka ama na ya emeri gị anyị afụgo postu ori nna onye ebe ka ị bụ Chibuike Akwa, please, I need help. I dey Mozambique. Chibuike onye ebe ka ị bụ onye ebe ka ị bụ Chibuike ka Vincent maka igwe mmadụ akarịa toloshipu afụ nwa ọ bụ na efugo ego etilu ime ya alat ka afụ itila ya na comment station afụ ka afụ ya makwa ka anyị ji emerụ ndị ọzọ lụmata na netwọk na-enye nsogbu mana ya amụ iwe ya eme afụ nwa na 1 million naira etili gị ebe a ewere ya etili ngụ 1 million naira just now na time ya ka efu time eji tie afụ nwa efu 5 minutes ago etigo olu gị ego so na ka ịghọta iwe na-ekwu mana ibe nji webụrụ ụzọ wee meela onye ọba bụ na-ekesi oke na ama eburu na obu so ka anyị onwekwa onye ọzọ anyị na-emelụ mana ma mara ibe netwọk na-emekwa ka anyị ọba ndị nwe netwọk ka wa gbagharị ka wa tie aka ka ọ dị mma atamere imekwa ọrụ transfer ka like ama achọrọ m ịmụ onye bụ ma achọrọ ịmụ ebe isi nọ na mụ mana ọ ya dịrị gị mma wuchi datịlịta ụmụ na nye gị ntụ anyị si nye onye were eje gbaba mbọ ọ ga-adịrị gị mma nya bụ ibe mmarị ị na-aghọta mụ ada enyewa ego maka ama enweka ego na ibe mmụọ na-ebute ego ahụ kwuru ka m na-eme ndị niile na-ebe afụ na-ewolusi pichọ fabiafe ewolu pichọ obishi bụ ụzọ onye ebe ka ị bụ onye obodo ebe ka ị bụ obishi bụ ụzọ onye obodo ebe ka ị bụ Amaka ka obodo ị nọ DJ n'obodo anyị golichi ego niile nwere na Krismas DJ
The DJ Scarface. Kaije mala kwa neti wake mo onyo baratule dibe. Promise. Okay, presence. Makansa njalo ya funwa. Nah, only one water. Ndị niile tiri akaụntụ bụ ndị ji pikchọ ndị ọcha alụ ọrụ, mana ọ bụrụ iwe m kwuru bụ onye ọbụla bụ onye na outside country nyasa ndị akaụntụ, mana abịa ndị mmadụ ewuru pikchọ ndị ọcha kpoke isi ebe niile avụ. Kezi ka mmesizi wee mara onye sendịrị, kezi ka mmesi mara your face ka m wee mara onye nsendịrị ego, maka o doo m anya na iwe avụ bụ pichọ nji ga-atụ ọrụ dị ebe ahụ na ọ bụrụ men pichọ unu. Ọ bụrụ na ive nkwu itinye amụma iwere akaụntụ ọ bụkwa nwa na onwe ji atụ ọrụ dime na akaụntụ itiri pichọ na ọ bụrụ ebe iwere pichọ iji atụ akaụntụ iji atụ ọrụ na-ese ndị kasị akaụntụ nọmba. Ezi ka mmesi wee malụ na right person ka m na-ese ndị elu nya bụ ego, nya bụ iwe njụrụ. Be here. People started. I'm gonna mind you what to say. Ma akọtụ vidio ọ bụ na ị chọrọ ka etinyelu ọ bụ na outside Nigeria mana ego na-abịa ya na-ekwu nwụrụ ụgwọ ụlọ and na ị na-egotanwụlọ iwe iriri, maọbụ na-eche ịbata mana ịvụrụ ego, maọbụ niile eme biznes ma na-ego n'iji mmadụ ụgwọ na-ego mere na okwere ebiwe avịa ọzọ no ife 1 million ya solve nwuru send m akaụntụ, mana ị na-esend akaụntụ a achọ m enwe ife na-alụ welu your personal akaụntụ ị na-epost your picture nya bụ ka o wee kwa wee marụ niile obodo oyibo n'eziokwu, maka na emepere m Facebook na-afọ ka m mee ya bụ ife na-afụzi bụ picture ndị ọcha ị na-eti picture ndị ọcha ebe ahụ ka ezi ka mmesi wee marụ na ọgụ nwa bụ onye avụ na-etile ego. Ọ dị ka mma abazi na WhatsApp ka o wekwe nghọta. Hello? Ka onye na-ekwu? Onye ebe ka ị bụ? Isi ebe akpọ? Anụmanụ ebe ị na-ekwu.
Kebe mmemele gị. Kebe mmemele gị. At least our fans, I'm following our Facebook. So I'm going to make it I'm so get a quote. Kemgbe ijebere obodo oyibo. All last 2 years. Ka ebe na-alụ di ya. I'm not on a stage over the canal. Ị nwetabugo ego before? Managing ka ị na-manage. Na drop account number. Ị metụbugo ego aka before? Ọlụ gị ka ị na-alụ? Oke na-akụ gbamgbam. Udo dị sand alụ aka nnọ. Ma kpọọ ya n'ọnụ. 30. Wait. When did the app emepe? Ngwa mepego ka m bịa ka m mee. Ọ ya oge ị na-eme? Ọlụ obodo. Amụke ụdị ọlụ obodo dị ebe ahụ. Na-ezu ụmụ ọkụkọ. Ị ga-achị inye ọkụta ka ebe ihe ji ewe mee. Ị ga-achị inye ọkụta ka ebe ihe ji ewe mee. Ihe ji eme gị. Iche ịbata abata ka ọ gị. Iche ịbata ka ị were ebido something na Nigeria. Ọ na ibe ada agazi elu ebe ahụ. Ị na-akwado ịbata mana ibe ada agazi ọfụma. So, the lack of money. Yeah. But all my account number. Boy. Okay, 30. 47. 47. 18. 20. 70. Zenith Bank. First. Obase Timothy. Chimejam. Okay.
Onye ka anyị na-eme na inweta akịta inweta ya send alịnya na WhatsApp sendikwa ya na Facebook Okay. ka m wee confirm wa Okay. I'm following on Facebook now. I'm ngwa emego nye Okay. ọbasị gị ọbasị gị okay emego nye n'ebe agwa efu gị ịma bụ onye mbụ before ịma bụ before anyị adọla mma nọrọ ọfụma ifeọma ya emere o ọ dọla mma icheta akpa daalụ kekwa onye ọzọ Vincent onye ebe ka ị bụ achọrọ m imelụ transfer ifolo gaa erie nne mana ada m emekwa ife afọ nnọọ ndị na-efolo m na ife m na-eme bụ ife mmụọ m gwara m ndị ada m enyewa ego ka ị laiki ya m ndị ada m enyewa ego na mụ na ọ bụ nwanne m mana mụ na ọ bụ ọkwụ na ife m na-enyere gị ego bụ na mmụọ m si m mee give away mụ nwa bụ ọgwụ ka m na-agwọ mụ na wada eme ofe ife mana ọ bụ na ọ dịrị gị mma ịchọ ibi ike na ike na ọ bụ na ị chọrọ ibi ike na ị na ọrụ onwe o soja go soja come barak still there ọmụ bụ barak nke a mere jụọ ya eme ọzọ na a na-ekwuro maka akwa eme ive ekwuo maka ya na kama ibere ya eme odogwu ive ike mee nwa ya emere transfer na Vincent ka emere o transfer efu ya kịta ime ka ịmarị mana ife ị na-aza na Facebook ife ị na-aza na Facebook wit ife akaụntụ ịsandel ma abụrụ ofu ntị adịkwa $21 million. Vincent ka emere gị transfer mana ị nwetakwana ego ahụ idere anyị na ịnweta gị postuola ya na ịnweta gị ide agụleri idekpa ime ofu onye mmemme transfer na Dubai ọ bụ na agụ mgbali nka na-eme maka na alụ bụ na agụ m bute ọgịrịga ahụ wara akwa mmadụ ti oke First Bank
First Bank. Ijele delu comment. Abụrụ m kọl ị na-akpọ m ebe ahụ. Mana eji m fon na-eme iwe. Ebuka. Vincent emere ngo transfer na 1 million naira. Ewere ya ka ọ na-aga. Akwa-ka-Akwa. Vincent emere ngo transfer nya na ile odo kịta ahụ. Ndị amoosu bịara oriri. Oke ọ gakwa. Ife ọdụ nka m afọ ede ya bụ Vincent mana ifuge agba mbọ na-ayọchiwo ya dị mma. Ịgbagidezie mbọ yọbachi ụmụ ọ dịrọ mma. Ije jụọ ese mara ibe na-aka ọsọ ya. Ije ọka oje ebe dibịa 1 year mana ibe eji maka ahụ eje na ịwatalọ chenji ebe ọzọ. Nya bụ advice m menyewo. Ịbịakwutegodo akwa 1 year ma enwe nwetara ibe ị na-achọ chenji ebe ọzọ. Nya bụ ibe m gwara gị. Na akwụrụ ofe ebe ekiri mmụọ. Mana ọ ya adịrị gị mma. Nya bụ ọwa nna aga ọrụ. Ịpụta ụwa gbaba mbọ ka iwuo na ndị ebụbọfụ ya bụ ọnọkata ị na-anụ maka fa. Ị na-eyi efe esere mmadụ. Ị na-eyi efe edere mmadụ. Efe edere aba mmadụ. Si nọkọtasị iyi efe edere aba gị ma ọ bụ efe ese pichọ. Ịnọkọta iwu ọ bụrụgodo 1 month. Ọ ebe m kwuru dị ibe a. Ada m enyekwa wa ego ka ị like ya m. Igwe mmadụ like m ruru dị nne. Ịbịa bụ akwa efu na ebe adịrọ. Ada m enyewa ego ka ya maka na ebu followers m. Ada m enyewa ego na ọka iwe gbachitebeli m. Mụ hapụ 1 man squad. Ibe mụ na chi m kwute ka m na-eme nya mere o ji gba igbo yarị. O tego mụ na dibịa. Ọgịrịga dị na mmụ alọ wee wa m. Ndị alọ bụ na-agụ butere ọgịrịga ahụ. Nya kpatara ihe o kwuru ka m na-eme. Adị 12 years gwọba ọgwụ. So mụ na chi m dị na mma. Debe onwe odu kama na alọ bute iwe anyị eke ụmụ Igbo. Alọ m bụ bute obute ọdụkọ ya gwọgwọ ọdụkọ ebute ọzọ. Nya dọrọ mma. Nya gbawa ngọrọ sumode. This year iwe ahụ ejikọwa ọnụ ihe enwe this year. Iwe emenahụ ma ofu mkpụrụ. Ibi eji ma na-egbabago mbọ bụ mgbe ndị mmadụ ebido gbabawo mgba. Nya ka eji wee ma ọnọdụ ka imebego ọfụma. Sumode. Echi niile ọ ka fọrọ mmadụ na mbụ mana ebe adịrọzi a na-akpọ m n'ana nwe ndị nchọ iji inye ọgwụ. So tomorrow ka mma agba nke ọzọ. Nwanne echi mgbe ọbụla m nwere efe mana ọ ya gafe this week ka mma agba ebua. I have already do 3 million naira. 1 million each person. So ọ ka fọ mmadụ na mbụ ka m wee mara ebe ya esi wee wetakwu mmadụ na aba.